Kedu uru iritere na ịkụrụ mmadụ nsị? Kedu ka ị ga-esi wee fụ onye ịkụrụ nsị ọgwọsọ ofu ebe? Ife ọjọọ adịrọ mma. Na ị gara gwọọ ajọ ọgwụ ka e wee na-eze gị egwu, ka e wee na-atụ gị egwu, ka ị wee megide mmadụ, ka ị wee kụọ mmadụ nsị, ka ị wee kwe ka mmadụ gwọsọ ofu ebe. Nwanne, tụnye ya bụ ife, ọ bụrụgodi gị nwa, ọ bụrụgodi nwanne gị, kee ka obi ga-adị gị. Ndị ọcha ji amamife na akọ na uche ha were achọpụta ife kara uche nke mmadụ nghọta. N'agbanyeghị na anyị nwa bụ ndị Igbo nwere evu nwee mvụ, bụ ndị nwere ọgụgụ isi na amamife nke Chukwu Okike ji wee chọọ anyị mma. Kedu ebe nchọpụta anyị na ọgụgụ isi anyị na-egosi anyị? Ị ga-afụ mmadụ si ife dị ya n'obi n'ụwa ọpụta bụ ka ọ kọọ mmadụ nsị, ka ọ ha mmadụ ntụtụ, ka ọ mee mmadụ ọba abashu, ka ọ mee mmadụ ọkụrụ mgbawa isi. Nke kachasị nke jọwuru udene na njọ ma si wee nkakwu n'isi bụ ka ọ mee mmadụ atụ ele. Agbagochago m ife niile ma chechaa ihe niile wee chọpụta na ụmụ mpịampịa ajọ ọgwụ a na-agwọ n'obere ego ka eji were agwọ ya bụ ife. Maka ị gaghị ekwekwa m na ọ bụrụ na nnukwu ego ka eji were agwọ ụdị ajọ ọgwụ a, na iji eso nkwenye na ụfọdụ enweghị ike ego ohu iji wee mee ya bụ ife. Gị na mmadụ kwugharịrị okwu, ife ọzọ ị ga-eme ịpịa ya enye ule, ọgwọsọ ofu ebe, ọkpa ya ele na-esi. Kedu otito ị na-anata? Ọtụtụ ndị be anyị esigo ebe ahụ wee bụrụ ndị nwụrụ anwụ. Ka m gwa gị eziokwu, igwe niile ga-aga n'ụzụ, na onye ahụ iwepụrụ ndụ ya tata does not mean na ị ga-anọ n'ụwa fuo ome. Ofu mbọsị ị ga-alaghachikwa. Nee ka isi na anya na-adị ndị niile ahụ na-eme ya bụ ive. Ị na-eche echiche ka ụmụ ị mụtara ka ha ga-esi wee dị? Ị nakwa eche echiche maka aganiru fe? Ị nakwa eche echiche ife e ji akọ na ọ bụrụ na achọ gị na afụrụ gị? Nwanne m, o nweghị uru dị n'isi azụ. Ife niile ahụta n'eze anaghị eju afọ. Sepụ aka n'ife ọjọọ. Were ohere ha ị nwere ichepụta ihe ọjọọ iji eme nwanne gị, were ya chee echiche ihe ga-abara gị, bara ezinụlọ, barakwa ngwuru gị. Ị na-eche na ndị niile ewepụtara maọbụ chepụtara echiche ime mmadụ atụ ele, ime mmadụ ọkịrị mgbawa isi, ime mmadụ ọba abashu, ịha mmadụ ntụtụ, ịgba mmadụ abụ belt, na ọ bụrụ na ezigbo echiche ka ha chepụtara, ịma ebe ha aga eru n'ogogo n'ụwa a gara iji ha wee na-eme evu wee na-eme ọnụ. Mana tata nego ndị niile na-eme ya bụ ife, ịfụ na ụfọdụ ikekwe ha anaghị eriju afọ, ikekwe ụfọdụ ị na-ezinụlọ ha anya, ọ bụrụ na ha azụnwubedị ụmụfa n'akwụkwọ. Ị na-efe anya ịfụ na ha na-adị ka ngịrịnga mmadụ. Nwanne m nwoke, ajọ ọgwụ ajọka. Ajọ ọgwụ ọ ga-abịa ịgwọ mkpetemazụ ụmụ gị atawa afụ ya bụ ife. Ọ bụrụ ife nna nna maọbụ nne nne metere. Chebe anya bụ okwu echiche. Ọ gwụsịa ka ọ ha n'onu. Ndị be anyị si na onye a gwara afụ ya echi na a ga-agwọkwa ya ọzọ. Onye o mere amana. Ụmụnne m ndị Igbo, aka mbụ onye nke gị bụ Maazi-UC. Ọ bụrụ na ọ bụ mbọsị mbụ ka ị na-afụ m, nnọọ sonyere m ma gbasara m ozi. Gaa na my YouTube page ka ị were anya gị mere gịnị, gbaara onwe gị ife nkiri. Ụmụnne m ndị Igbo, ka ọ bee nnọọ ọfụ.